Mua game me here emerenga. And the two Kana say Sabia Onya Biano and all do to Yan Berono or Camel Kame. As you then try I came with Kanga with the number, so I joined to make I also G. Or Prof when Natra the number now. Because and when you know my new game can share bar, large back to Nigeria. Una memo because Ngane no now, Mua got touch computer again. Because Muama Aranga, Muama happy. And the how one hanga now west one time. And when you know my own game, I will be your brother. I just go to Campuruso, but I told you I am in Japwari, a P. Adeke no online. Because you no get a week allow. Go up where one anga no gitanga now, no December. Ma baraka allow. Because I got him not one now 2 years, not 3 years. More get you in a hammer and the two more game and we are. And when him mad to name when on a day, Eke on Eke now, who banning who never can Ghana from the grass school. More no woman Gaham school, man, I got out him go now. Man, I wouldn't keep a say that the Wahamu, and more got ranka, more be assigning one single nature, more again, but I wouldn't can now. I try, I can buy Mbiranga, and where the hill will am, Emagana to Gemania. And the how when I got Simbiana, Bianoa, none no one, no get domania. Mba, more game with that end, Biku, and when he imagine Chineke Yogi, Biku, Kabika Wikela, Gab forward door hand doors on Mangame, or Nanga continue quick and continue quick, Huntawana, Nigeria, not continue quick. Because go up where one thereby no not now one ever or none ourselves because I wouldn't know I do ever engage about poor Pariwana street. And we told like Heshi man, Massy Lequeben no Leque can see beer. Mekwa will don't cherish me a Biko Ka Gire Baroni who Barandanda Biko. The man he get make and large your back. And 1 month of finger go now, sing no aqua, ngege went. Aguma no weba, Agume Memuya, Megatra Yalami, Agume Memuya, rule 30 years coming, more again Memuya. Biko Mereme Bere. I will never know she may have Biko, Baharum, Biko. More again Memuya, Elemia Leia, even Nunji Bebe now do to. As na no Megra school, Mega school, and with Nake prophet in Hanger. So yeah, we have a channel in mind the baby. Earlier time, I'm going to move and my baby, and I have computer, and I have was around the grass school, Muagar, when I got a room, keep a computer. So yeah, and I got my junior brother, and I go to the Kuala side, Kuala side, I'll find the second Campoto Guayaki, Coape will get men, I guess, and Mbemasin and game me, we are Namporogo, Guagos and game me, we are Kamana game me, Biku, and when no moon get mem. Bikunu mem can share by Lawa Nigeria. On one keo, or tell one more your brother can walk. Because or when he was in checking when he job and checking, and when could job legal them. Only we say a balia mem madeba, and then Hoklanum Haranga, Sagume, a memuya, because Mereme better. Can we kill la? I was open a machine, but I was in Garukwe, only camp Legos, march on Ga, or one gang, my lucky weapon no back, brew machine, Anga, when you gave big my purchasing gun, and brew, Bawa continue Quenga, bidder. Email him Madonna man 1 year, here Madonna man 1 year email. But now my brother Lenny and more game we have. I go me here is you I go me I will not engage me where my join them. No one Ghana from now to December, Hemming and Ghana, Mamma, Mahamia. If you know one Ghana 2 years time now, Hemming and Ghana, Mahamia, Mahamia, daughter, Biko, brother, Biko, and I can't see me, Biko, Barum, Biko. I'm so unquerecota. No moon, Simbia Weba. Daughter, I go cook because of name Urego. My baby, Nocha, plus a go and name with more moons and years in Ghana about Madra la Baracala. It's unfair. So yeah, I take each other, let's take me a take here. More game we have trial and try. I go me we have because and when you told this year, man, we again to one and Nigeria because brother, because oh, marry me a biko, no biko.
Jesus. Nna nwanne enwekwa ebe na-ala o, enwekwa ebe na-ala. Ị ga-anụ n'obodo a ebete isi onye ọcha. Akwa mgbe nọ na Naịjirịa asịghị abịala. Gịsị na ị ga-abịa n'ọnụ n'ebe ahụ ọ na-anọ ha mere yezi n'ọnụ ebe ahụ adịghị ma ga-eme ọnụ ji ọ na-alọta. Akwa ihe ị na-ekwu. Mgbe bata gị Europe na-akpọpụ gị na ka ime ihe ibe gị na-eme were enweta ego ka ị wee ji aka gị chịwazie the money. Ifugo na the chain adịghị sizie data na ị chọrọ ịlaghachizi back. Nna nwanne ị ga-achụwa the money o, ị ga-achụwa the money ka ị wee nwekwa ike wee hapụkwa ndị nọ na Naịjirịa. Ihe achụ the money, ihe ụzọ isi achụ ego ihe enwekwa ụzọ ọzọ. Ị nwere ego iji arụ, ị nwere akwụkwọ iji arụ ọrụ. Ọ dị nwere akwụkwọ gị wee rụwa n'ọrụ na beti nwe na akwụkwọ. Nwanne ọhịa ka a na-eme were akpata ego n'obodo a. Ịghọtago ịbatago akwa ịghọtago you have to join the system ka ị wee nwee ike nweta the tier. Nna nwanne imekwa anya ụra agụrụ ya egbu gị n'obodo ahụ. Ị ga-achụ this money all system a ka eji achụ ya. Akwefu that mansion a na-ebido na Naịjirịa. Akwefu that moto alọta n'anya bi ka akwa ya ka eji enweta the money. Ọ bụrụkwa ọrụ ka ụra ya eji akwụ gị ụgwọ. Kwụọ dị ụgwọ ya akwụọ gị n'ọrụ wee rụọ ya rụọ 6-story building rụọ 4-story building under 3 years. Ego dị ka ya akwụ gị n'ọrụ. Nwanne nwere ụzọ ọzọ ọkwa ụzọ ahụ. Ọ ịbatago na ịbatago. Nke a bụrụ ihe a na-agwa ndị nọ Naịjirịa. Ịbatago ebe efugo ihe a na-eme. Ọ bụrụ ihe a na-agwa ndị nọ Naịjirịa na fon akwa ịghọtago. Ihe a mere eji sọ ndata na ebe a dịrị izi. Ị na-eme biznes Naịjirịa na-emesi ya ike. Ịghọtago. Ị na-arụ ọrụ na Naịjirịa na-arụsi ya ike. Irego ala nna gị na wee bata hia. Irego ya destin ya land bata hia. Ị na-asị ya agbakwa aka ala nna nwanne ọ dịrị izi yakwa agba aka ala ihe achụta the money. Ihe achụ the money n'obodo ihe achụ ihe nweta ego a n'obodo a. Ịghọtago. Ndị a na-eme ya bụrụ isi abụọ ha wee bụrụ isi ịtọ ihe achụ the money nweta ya. Enugo mana agwaziri m ihe na-agwa m nwere ebe na-ala don't disturb me again. Ịghọtago. Agwụgo nke etigo gị na ọgbụ ya afụ ihe ibe ihe eme. Join them and hold the money. Enugo. So talk all day. Bye. Please share this video before I finish playing all these voice notes. Share this video. This is so funny. For those of you that want to come to abroad, please share this video. Number 3. Anofia, Oji Gumoji Aturo Botaragi, Malaysia, in this. It's a Malaysia, just I want to go about play, put a Gabia, Churegona, Uti Kewanya, Adam. Anumpama. It is about Malaysia step way better than you're an Aku, like I meet to Mundagaba war. I think you look on my each people we got maybe an Arab William we go to the got meet a prophet and the prophet I was sorry about Plantana Malaysia, you want to give Brego Ton or back. If I catch you, even in the children laptop, they need to put in yourself. People say the street, got face the street, they be feeling they face in street. You want to be face the street, it won't be no to where Pama. In a we get up on a village. Eratago, nature, Umundagana, Egaba war. If we had to send Dregas and the Puputagi Begga Baplan, Felia Baplan, and Dan Campbell, Felipe again, Dana, Malaysia, you were Tilla, now Coiri, and a HRL. And you need Bamba Bruna Bagana, my Weber, but they might be better. I brought my dog by the Swan HRL, Anompama, Kelawa village. The Gaba war with Dum, they got the Karaizio, or the Kelala, I have not suspect, and they told him we got an abagger, Otilana bagger, Catapa, the Amara, Nigeria, Aquaria, Chalanom Pama. But work it out till Otila, and I pony a jig. If you know a jigo, may go on the failure on that and on Malaysia. Give Runego Konya Jigo Street. I work with a Jaboka and your Sikala village, Kisa, like I got a word till a free. Anom Pamabuaja. Please share this video. I don't want that here. Onye Gubiko, anụrụ m ihe isendere m na voice. Biko, one agwịhụ this word enwere ka ụwa dị o. Ekwaghị eziokwu. Otu ụgba nọ na ifu m nọ nga na ahụ, adị m ka onye nwụrụ anwụ, dịkwa ka onye kere ọgwụ. Nwanne, ọ bụrụ na ihe dịka Lagos ka nọ ihe a na-eme. Agụma bịa kpọọ na phone akwa nge just jiri obi ọma m laghachiwa back because otefuru nọ enwere ka nsi be my life. Ihe a efuru now ngwa agụ now. Mụ nwe we yie ya.
no de haram easy. And agume memuya. Otu we huru ihe no now. Brother, anu mayokwa na ga yo. Mere nu mi as nwanne mmadu. Imekwere nu mi as nwanne mmadu. Ma gbagoto obodo a. Then elekwele no ma anya agume menwu ihe no na ahia. Anu mayokwa na ga as nwanne mmadu biko mekwere nu mi again send them back to village ka we kelawa. Huru now, ka uru na nla village. I'm upon my junior brother na upon me, you seem na maha and I'm idiot. Man up plan them when he pick my call. So I don't have any solution now. Now what to do again one. Here and from now, I will have a problem between me and my brothers. Because now, for him again now, I'm going to so force. Then any day come down no one gun, no 2 years, and when whole Angela, then my family are Kosara, Mua Kosara. Then their own family are grow up, OAG Gubiko, Meranomia, Kansheba, so that Hinga continue, all good in that. Oh, I can't nebu one day. Meramia, obey from all the other Pamma, or the other Pamma. Then all one don't want to was going to game then got continue when Betty Bruno be say, yeah, from me, Homa, the whole joke always. My brother, all night, Meramia. I go make you in life. I want to go to Nigeria. I home carried over. Brother Biko, ayo, and when me again. Can she Malawa village? Larua village, one day. One of my brothers got war, and we're bowling. He got no name because all these LM Cassive are just reducing because I could have made time, brother. I could have made time that Nagume we have. I am Nana, my grass school, my gas school. Now, the two when he has a game, then maybe no be through that prophet and grammar one of those I can share. Mabanga, you run to. Type on ego. One Nagume we have. There's no Kukana, brother. Brother, married me to see that large back to Nigeria. Natural Kairu back and no many years about Barakala. Then my family are Kosara, their own family they grow you. One day you can and those illegal one nation. Also, Aguma we are away. Aguma wants can share back. I was no idea, but I was Sunday when I am poor street. But I went down to the cell, I come man under the cell. You told me under the cell, that none, and when all I'm Jack, I went because